Ndị be anyị abịakwa n'ọzọ. Anyị nọ na Akụkọ TV na segmenti nke a na-akpọ gwam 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 okwu ka anyị nụrụ na ntị. Aha m bụ Uche Igbo Anụgo, ezi nwa ezisi Ugochukwu n'Ọka Etiti. Agwago m unu si unu na ọ bụ na ihe m ga-echi ọzọ afọ aga na-etu m bụ aka onye wetara ka eji eso. Ndị be anyị, o jupụtara m anya mbụ ife m chọrọ iwetara unu n'ụbọchị nke tata. Asị m ka m jụọ kedu ife kpatara ụmụ nwaanyị ji ana free na ụmụ ife debara agha. Asị m ka m jụọ why women go scot free in some certain things. O nwere ihe debara agha nwaanyị ga-abụ ome ndị mmadụ negharị anya maka nwaanyị ka ọ bụ, mana nwoke mee the same thing ọha anakpụ ya mkpu. Kedu ife kpatara ya? Nwaanyị nwere ike isusu nwaanyị ibe ya ọnụ, nwaanyị nwere ike ịmakọ nwaanyị ibe ya n'ụdị debara agha, nwaanyị nwere ike ịma onye polisi ọla eji maka na nwaanyị ka ọ bụ, nwaanyị nwere ike ịma dimkpa ọla eji maka na nwaanyị ka ọ bụ, dimkpa chee makwara ya asị hapịa na nwaanyị ka ọ bụ, mana nwoke nụ jee tụtụọ dimkpa ọla ka o were anya ya fụ ntị ya. So vidio nke m na-achị wetara n'ụbọchị nke tata afụrụ m ya na social media, na-ajụ why the society keep quiet after watching a video like this. The woman in question should be arrested as soon as possible. Ebe nwaanyị nọ na hotel. Anyway, ka m ghara ikwu ogologo okwu ka anyị soro nene vidio anụnwa. O nwezi ihe m nwere ikwu nkwuo, and onwekwa n'ife ị nwere ikwu drop ya na our comment section. Alpha, how you doing? Hey, are you shy? Hey, fine guy. Fine guy, are you feeling shy? Eh? You don't want to smile? I'm talking to you. I'm talking to you. Me? Yeah, you look handsome. Thank you. No, say thank you, my love. Thank you, my love. Oh my God, you love me? I love you. Oh, seriously? Can you handle me? I can handle you. Are you for real? Like, you can handle me very well. Very, very well. So how much are they paying you here? Salary is 25. 25K? Yes. Okay. I invite you to my house. I'll pay you 50K. Sorry? I will invite you to my house. I will pay you 50K. Wow. Can you do that? Let me think first. Yes. Okay. No problem. So you're still coming back? Okay. Una Fugonian, Kelifi nwere ike ikwu after ka watch video anụnwa, because na let's say the table turns around. Let's say no nwoke bụ onye buku hotel, nwata nwaanyị bụrụ cleaner, nwoke ahụ wee na-ajụ the girl ego ne ka a na-akwụrụ, can you handle me? M ga-akwụrụ 50,000, I will double your price. Kelifi unu ga-eche, and the man record ya no record ọmụ ihe. Although ka police anyị may arrest the next day. This boy now nwere ike ọ bụ na this boy debe 17, ike bụ omebe 18 years, even if no go 18 years. You got to go. So this thing can about sexual molestation. No area. In case current job no jira, how much are they paying you? This boy might lose his job because of this video. If you go how senseless this lady was, a mecha will say me if you post to in a social media, all for social media. But this wasn't funny at all. It wasn't funny because Obu no made the same thing to a young girl. You will see how the world will cry out. They will say that he is a pedo. You know what I mean? Actually, me because of censorship. I forget. Onyema, how many young boys this lady has done the same thing to? Onyema. So we ha kan na-ekwu na ụmụ nwaanyị nwere ike dakpo nwoke, onwe ga-ekwu okwa si well, mana nwoke dakpo nwaanyị anakpo ya mkpu. This lady should be questioned. She should be arrested and questioned because what she did wasn't right. It wasn't right. He should let the young man work diligently in his job. You got to go. If look at this woman, si brupa temptation no enwere isi, ọ ga-ahapụ this boy ka ọ nọ na manage ọrụ na alụrụ onwe a na-akwụ ya nchọrọ nche ego. O brupa temptation
permission na-ese the boy video without permission mechakwa post oye ọjọọ the boy on post oye which the boy might even lose the job. ịghọtago turn the table around na bụrụ okenye nwoke na-ajụ young girl na-asị ya can you come to my place? I will double the price. How much are they paying you? Can you handle me? You can imagine ọkwakọ unu n'afọ. So ọgwụ ka ọha m n'ọnụ afa mbọ Uche Igbanugo agwa m unu sono na ọ bụ nọ ihe m ga-echi ọzọ aha ga na-etu m ụbọ aka onye wetara ka eji eso ka m pụtakwa ndụ.